Ụmụ Igbo nke m, ndị m fụ n'anya, ife dị egwu. Ngozi School ka Adaobi jere na-ekenekwa unu tata. Ama m na tata bụ abalị, tata bụ dịka 14th of April, mana ozi m na-eweta tata bụ ozi nke gagolo aga, maka dịka unu si malụ, anọ m n'ala Igbo. Ife a na-eme abụrụ ife ife ụmụaka, ife a na-eme ka nkụ ohere na oge adịrọ maka ifi nke a. Amarọkwa m ozi nke a mụ na-abịakwa maka ifi nke a. Ọtụtụ ozi m ga-eweta, m kwesịrị iweta fa, bụ ife nne nwere ike iwepụta n'oge o ji kwesị. Ya bụ na tata na ozi m na-ezite bụ ozi nke gbasalụ mgbe ọnwa Ifeke, maka na anyị nọ n'ime ọnwa Ifeke kịta. Mgbe ọnwa Ifeke malitelụ na izu, etu anyị na-esi eweta ozi, ya bụ na ozi m na-eweta tata bụ ozi kwesịrị na ọ ga-abata na 7th of April, mana ife m ji wee sị na amaka ọjọọ na aga m ewepụta ozi a, ọ bụrụ na etu m si enye unu oge, etu m si ekwu n'oge, ka onye ọbụla wee malụ na aga m ewepụta ozi nke a bụ nke dapụtara na mberede. Asị m, kama efi anyị ga-agbanarị anyị, ka anyị gbubelie ọdụ, maka na isi etu a na-arapụ a na-arapụ a, ọtụtụ ife ga-anaghachizi azụ. Dịka unu si malụ, anọ m n'ala Igbo. Dịka unu si malụ, ọtụtụ ije dị m n'ụkwụ. Dịka unu si malụ, ọtụtụ ekwulekwu dị m n'ọnụ. Dịka unu si malụ, ọtụtụ ọlụ ka m bịa ebe a ịlụ ọlụ gbasakwanụ ijele Igbo ozi, ọlụ gbasakwanụ ikwulu ndị ọkpụ na ndị egede ọnụfa, ọlụ gbasakwanụ ọdịmma nke mụ na unu. Maka ifi nke a, ọ dịzịa ka a ga-asị na ohere adịrọ ka m ga-esi na-apụta n'oge etu o si dị mma wee mụ na unu wee na-anọkọ. Ya bụ, ụmụnne m, biko unu ewe n'iwe, welunu m etu unu si fụ m. Na ndị Igbo si na etu akara nwaanyị ka ọ na-atụkwasị di. Ọbụna dọkịta nke m na-agwa unu okwu, generator ọsụ njinjim dị na-eme mkpọtụ, nke bụ na m amụrụ m na na-anụkwa ife m na-ekwu, maka na ọkụ ada adị. N'ime oge ọkụ ga-adị, mgbe afọ ohere ama ndị, mana asị m ka m bịa ka m zitelu unu ozi ka unu malụ na-ebu m unu n'uche. Unu dị na mmụọ m oge ọbụla. Mụ na unu na-anọkọ na mmụọ oge ọbụla. Ọ bụ na unu afụrọ m, biko malụ unu na ife ka nte bụ nyanwa ji nte n'ọnụ. Mana ife ndị a niile bụ na ka ọ ga-esi dị mma ka anyị na-eme, etu ọ ga-esi dị mma ka anyị na-eme. Ekenekwa m unu, ụmụ Igbo nke m, ebe unu anọ na n'ofu n'ofu. A sị m ya dịkwala unu mma. Tata bụ Nkwọ. Ama m na Nkwọ ga-akwọpụli ọtụtụ ife ọjọọ dị iche iche. Echi ka anyị na-abanye Eke. Eke ga-eketa ife ọma, oke onye ọbụla ga-elu aka. Echi bụ Eke. A sị m na ụbọchị Eke ga-amalụ unu mma. Ndị ọ bụ ụbọchị fa, ndị ka nọ n'efifie, a sị m na unu ka nọ na Nkwọ, na Nkwọ ga-akwọpụ ife ọjọọ, pụta ife ọma. Ndị ọ bụ abalị fa, a sị m na unu abago na Eke, na mgbe chi ga-eji fọ, chi Eke ji onyinye Eke na amala Eke abịa. Ana m ekenekwa unu. Ka m banye n'obele ozi nke m ji bịa tata, maka na ozi nke a m ji bịa bụ ozi m ji abịa ikene ọnwa Ifeke, ka anyị wee banye na ya bụ ọnwa, maka na ozi na-agazi, izu na-aga ma ozi ada apụta. Ọ bụ na m siri etu apụta obele oge, mmili afọ akwọjue m bụ awụ ọnụ, mma nwezi ike wee kwa wụọ wụọ dịka etu o si kwesị ka awọ na-eme. Ozi m ji bịa tata bụ ogu bụ ike, ogu bụ ike. Tata anyị ma na anyị nọ n'ọnwa Ifeke. Ọ galigo izu na-abụ anyị banye n'ọnwa Ifeke. Na-arọ gara aga, anyị ma ife Ifeke bụ. Ifeke bụ ọnwa 3 nke ndị Igbo, ọnwa 3 nke mụ na gị. Etu a ka okike si wee zi ya bụ ozi, si na ya nwa bụ mbụ.